Yes. Owerri dialectic flow of the Igbo language. Igbo amaka da. Yo, let's do it like this. Yo, I stitch in time, they say saves nine. I dey stitch steady, so I pop a lot of nine. Like iodine, me I make you a sublime. Me I carry stingers for body like porcupine. Gaga n'ogwu, anụ kpọrọ ọkụ na-eju ọnụ. Ọlọkọlọ mma ose ọjị eji afụ ọnụ. Arị m so contented, ọwụ maka ịtụ ọnụ. Kama m ga-eri mmaharaka, ma bịa buo ọnụ. Kama m ga-eri mmaharaka, ma bịa buo ọnụ. Maharaka is when you leave the one where reach your hand, come they go for another person own. You understand? That's the maharaka. When you reach irie maharaka, echefukwala. Si enwere some spirit ndị eji egbu maharaka. Enwere mmụọ ọrụ mmụọ igbu maharaka. We call them the stray killers. The stray killers in the spiritual realm. Ejila nwa ji egbu onye ọzọ. Nwa bịa gbuo gị because nwa maharaka bịa gbuo gị because iriri maharaka. Erikwala maharaka o. Always be contented. That's the moral of the story. Ihe ọla arụla gị aka, were ka ahụ. Ịghọọla? No do copy and paste like Bar Media Pinnacle Entertainment. Nderema. Ah.